na-afụ na mmiri na-ezo biko nu ọ na-ada na-afịọ n'ọnụ Ezugo Global na Ogechi Njaka apụtago na the storm is over, that the battle is over. Biko na ewe na onye ji update about mpụta Ogechi and otu Ogechi si wee pụta because ọ na-ada gara gburugburu n'ọnụ Ezugo na ọ na live video na-aba since aba na ụnyaa na Ogechi apụtago, na Ogechi Okeke Njaka apụtago from detention, and ha meet up with the bell condition and the queen of gold, ewu ihe nchọrọ ibu unu ọkwa ịma na aka nta na-ekote aka nnukwu. Ọkwa ụdị ya Ogechi megide aka na mbọ wee wụọ ya ofu aka, and the demon dị Ezugo Global n'ime na-akpachi ike ọnụ gbababa nwoke na-ekwu okwu anyhow na-ada eme ka nwoke na-eme ka ụmụaka, nwoke nwaanyị ka mma ka Ezugo Global bụ nwoke na-aracha nwoke ibia ike. Ọkwa ụdị ihe a bụ ihe Ogechi megide mee na ntị ya na-eme na ntị ya. Unu na-emeri case mana na ụdị bell condition enyere Ogechi, na ụdị bell condition ọ bụ unu gbanyere zuo n'ihe eji nwoke eme, so n'ihe a na-ekwu akụ Zion na ya brọda unu na ya ọntanime unu weru legal team unu niile na ya Ogechi grant ya bell osoghị unu na that day. Eche m na unu ga-edogoro 50 billion. Ọkwa ịghọtago, a na-ekwu okwu a na-asị kedu ihe ọ ga-eri ka Ogechi wee soro na Ogechi ama arahụzikwa as far as grant gị ebe na Ogechi ama nnọzikwa detention again, ọ ma arahụzikwa na detention even for 1 second, that she's not going back there, that she's coming with you people. Mana all avail eweri 5 aghọtara m nke that the queen is out, the storm is over, the battle is over, the queen of gold, this and that, the other one. Pụtawagawa ihe refer to Mariam Justice. Kparikata Mariam Justice, kparikata, she will deal with you and put you behind bars. You will go and follow Ogechi and stay where she is staying, or you go and test where Ogechi is. Because afọm na iji ntị ga mere ebube mma all for fancy. Ka unu niile ra ewe onye bịa na-agwa m biko ife ma chọrọzi na my comment section bụ mmadụ ịbịa na-agwa m that na ndị a ga-eji legal team ha mee m ihe this and that. Ewerokwana onye na-ewe legal team, you don't even know where I belong to, telling me that they will use their legal team against me. Why? We have facts of what their dooms and their wrongs, what they have been doing. Ọkwa ịghọtago, onye si na ihe ndị a na-eme dị mma, onye si na ihe ha na-eme dị mma, nsogbu adịrọ. Ụdị ihe dị otu ahụ ga-abịakwutekwu ya. Onye kwuo okwu akpụrụ onye akpọchie ụnụ chọọchị ewe legal team ndị na-akpọchi ha ndị kwuru okwu maka ha ma ihe ha na-eme na-adịrọ mma, akparịa ndị fada asị gbachi nkịtị na-ese ekwuzi n'okwu ka esi kparịa ndị fada na ọmaka, akparịa ndị ụka, akparịa ndị Catholic Church asị na ọmaka, akparịa onye ọbụla asị na ọmaka, si agwazikwana ha okwu na ha bụ karịsịa na ada agwa ha okwu, ịgwa ha okwu ibu onye, if you talk to them they will deal with you, they will show you this, they will do you that. I don't even want to talk. Ha na ndị omenani na-emezi ka ha akwụ. Anakata ajụọ gị ajụjụ. Why are you people afraid of Matthias Ezeaku? Matthias Ezeaku is not important. Ọ dịrị important. Matthias Ezeaku dị important. Matthias Ezeaku na-ekwu okwu ọnụ. Matthias Ezeaku ama nkawa obi mee ụdị ihe unu na-eme. Unu si na unu bụ Christians. You people are preaching about forgiveness. Unu na-ekwu okwu about ịgbaghara mmadụ, ịgbaghara mmehie. Behave like Christ, like I keep on saying it, I've been saying it, I'll keep on saying it. Man, who are they show example of what you people are preaching and teaching? Okwe na wata ife na-ekwu okwu aka tọgbokwala owu ya bukwara eziokwu, ndị na support kwuru support wu, ndị ga-abịakwa na comment section kpọọ m iyi bịakwa kpọọ m iyi, mana okwu na-ekwu ka nka ga na-ekwu. Ogechi mara ihe ojechi ije apụta ọma na owero mmadụ. Ọkwa ego ụmụ ogbenye a na-atụkọtacha na ministry, ego ụmụ ogbenye a na ifu n'ụdị nke ewetara ebe oge Matthias Ezeaku agbarụ one of nwa biya egbe oge abịara ịkpụ ya, ifuru ego akụ Zion wetara ebe ahụ ka ifu na ego onyinye. Ọkwa ego ụmụ ogbenye na-atụkọtacha ya eweri ya je na-eme case, eco case. Biko nunu rakwa anụ m aka bifo asị na nsị onye wee legal team ya kpọta kịnị